na lo na mudara nam aka so believe kolobe na maloza wanna ainas na chawa by jibodi ama mnoga dimma ma chututu gore gore obro noga dimma wannem ais no do won wadia kaije iba seliba wadia life Machechi wefo, amamunaga dema. Machechi wefo, ife kaneme, umibo egu kaneti, egu kanna piasi, umibo na meke nunu. Amamunaga dema, machechi wefo, amamunaga dema. Machechi wefo, ife kaneme, umibo egu kaneti. Egu kamna piasi uwe na meke nunu. Wewe kaleme wabodi mekaleme si. Wewe kaleme mwiboy kaleme. Ama munoga dima machechi weburu. Ama munoga dima machechi weburu. Ebu kale dizia mwibo bula kalakamu. Wewe kaleme ebu kaleme pianu. Them man, but you to do why buy it? Ogala mucha Elias Lumigwa. One them two goes yet, or more than Diego. Dalu, I want not to go mucha. I snap one bed to believe in Ogala mucha. Give one woman and one woman to go see. Why back and wana maka nunu chau wepeka nama Elias uduno wau ogala uchi Elias udumweke na inegu mwezu uduiwe papa nandadan chugugweze papa nandadan onumeke na inu Elias uchi na what their life. Machechi wefo, amamonaga dema. Machechi wefo, ife kaneme, umibo egu kaneti, egu kanna piasi, umibo na meke nunu. Ewa barana, koreti wanemu, ewa dalozawa, pati koreti mno, mbibu ime, babu kawa ketechenu, mudalo walemu. Epati koreti no, twabuka walem, deliti walem, womenu.
wenekene ọga aka ahụ chukwu gozie ọmọgọ ndị egwu gezi maka Sunday kpọkpọ anyị aja gị mma aka ahụ ska ikele gị na Sanko John chukwu gozie m o nwanne m ije ilibe ọyọle okiri potopoto nwanne m nwa mmalụ dalụ nwanne chunoso na agwụ egwu nwanne chukwu dịnụ tudi nwanne lụ odogwu na letano Lagos land ka nwoke dị eli etu dị nwanne m chukwu gozie rachidi nwanne m rachidi bekana m wanjo kana rachidi chigozi nwanne dị mmanụ na-alụ chukwu gozie yi nwanne Timoti nwanne dube m ija sewaye ayakala kadele wacha iba saliba ukane walam ogalaba mbekele ilegu ukane walam ogalaba la inegu ezo mogo nalu oji 5 mogo alaba walam chugwo gose Joseph walam Joseph waibeka nemu jeboy walam jeboy egbo kanetizo kebu walam okupo walo na lolo okupo walo walam okupo walo na lolo asotede walam
ọgasọtelu na n'ụlọ o tebụl nwanne m tebụl imeka na mmezi tebụl nwanne m ochedo tebụl na n'ụlọ ataka nwanne m nwachukwu dị na n'ụlọ oyi ọrịa n'ezie m ebe ọ bụ ka nwoke si eje ọ dị ala anyị ji egwu a nwanne ekene mmadụ dịka sọ white mobu nwanne ji njaga ya ma alụ gị mma ije kilime balime egwu elime ọ dị ala anyị ji egwu a nwanne ekene mmadụ dịka bana esike bana nwanne m chigozie yi ọmọgọ ndị egwu ọ dị alive anyị ji egwu ana kene mmadụ dịka chujekwu ma josef okeke n'ọrịa m ọbịa odogwu na mmụọ mere m taa nwanne m selibe chiwefo amamono ganima machi chiwefo ewo bala nanu ukobu nwanne m mamodora n'ezie ebe ọ bụ ka nwoke zete connect nwanne m ọnụ mekene yi n'oso connect ọnụ mekene yi magic mali amande zokogwo ọnịwetu nwanne m target danu ezo mogonu ibi zulu yakineme ezo mogonu we bi zulu yakinememe ogete danu ogasonni mwekene yine Sunday danu ogasonni mwekene yi all their life I jegwa kana ogala muche akuna tugo muche ikemele ngombe yongonu oku wanna mutugo zegi o wanna igadi kechi wema neji adi agwa wanna bro kwa matesi ga kese o wanna mano wende jibilo oku ogala muche for them all their life isa yiji lotu aka wena kene luki fideli anwaye mma stanley sumaba anya kene yi gesi maka chigozia your second wife anya kene yi ido mama kai je gwa wena kene yo palele mucha na bi fetu anya kene yi ai je gwa wena kene ezi adagu nwanyị ya bụ chiamaka nwa anyị ji egwu a wena kene ezi nwa nwanyị uche tuwugeme anyị ekene gị ezi maka jeje kwula ofe anyị ekene gị ezi maka nna m nke ya bụ bọbọ nkịtị ụmụelie nwuche ọkayala nwuche bụ ezi maka ọlụ egbe anyị ekene cha ija selibe ilibe selibe ọ dị ala amamono gadi malo machechi wefo amamono gadi malo machechi wefo ifeanyi nwanne m ụtụtụ nwanne m chọbuke nwanne oga deliti sanyi kene wee bibelu nwanne m ime ahụ ka anyị na-ekwu egwu chinedu nwanne m nwaka nara ya ekene yi edi on chukwugozie gị nwanne m ọ bụ nke na-eme eze nwanne m n'ochi na-eme eze bebe nganga na o kwesịrị anyị ji egwu a wee na-ekene tuebuka wudenzachi anyị ekene gị ya ma alụ gị mma anyị ji
egwu a nwanne ekene dị nna nwanne tebụl atụ oyi anyị ekene ya ma alụ gị mma ọ dị ya amamo n'oge dị mma mgbe igbo ma chechi wefo amamo n'oge dị mma mgbe igbo ma chechi wefo ife ka nneme mgbe igbo egwu ka nneti egwu ka nna bịazi mgbe igbo na beke n'ụlọ otu wike nwanne m nwanne zito na alụ otu wike nwanne m okoneti na alụ ọlụ anyị ji egwu a nwanne ekene pati nwanne ọnugwu anyị ekene anyị ji egwu a nwanne ekene ọnugwu akpasu nwanne m taa selibe ilibe wilibe ọ dị alai amamo n'oge dị mma mgbe igbo ma chechi wefo amamo n'oge dị mma ma chechi wefo webe ka nne me mgbe igbo mụbezito na lụlụ egwu ka nne tilu onye ọgwụ nọ ndalụlụ eyi ọgwụ nwanne m ụderi ka nwa jidekwanụ eyi ọgwụ nwanne m oge ahịa ọgwụ na lụlụ obi bụ nwanne m mamelọdị nwanne m enigwe ahịa bụ ụgọnụ nwanne so ndị dara agwa oso ndị a na-agụ mmụọ obi biko dara agwanụ ochi na-eme ụwanụ ebe chimelụ ka anyị ga-abụ ogosi nwanne m ewago nwanne m ogosi nwanne m ogowago na n'ọnụ oke ọba agụ ebe m ka nwoke si ejelu akwụrụ oge nwanne m akwụrụ oge mmekenego yi egwu dị mba dị na anụ
onye sanye jabunu chao olumeke nunu ogedeche walo nanu edeche walo walo wande bonus na lolu ekene nkeme ide wane mama ekene watu ma wande me watu ma watu sio ode wane sa hiba kilibe ode alai ai jegwa wane ekene tudo zata wi ite mo bela alu wane kezi makaiketu Victor wando big eze kuden ko be ye kene we baga kwa papa wane mbibe o no china meze amade no abu ai do to aka wane kene pati kore tu oba odo wane aya kene go mo kwambi wuka won kesi aje ya ma loge Gezi makatuebuke the lead man anya kene amamono gadi manu machechi wefo amamono gadi manu machechi wefo ide nanu mekenege ide agbatu wanam ide nanu mekenege odende wanam ogide na mekenege ataneze ebabu ka nwoke setenu ebabu wanam ebabu ka nwoke setenida ewagwatu wanam abosonu na lolu abu wanam wanuba ka ebu na lolu onu mekenegenu abu tuwo gwezeyu onwe gwatunu abu tuwo gwezeyu oibe kanema mbibo tuwo gwezeyu One I was never na life. What them? I see no problem got them man. One them not the come oh. Ogala mujebu. What them two go see again. Oh more gun Diego. One the kind. I was never. Ija. Deliver. Deliver. Amamono got them man. Machechi wefo amamono gadi manu machechi wefo ife kaneme umibo egu kaneti egu kanapiasi umibo na bekinunu amamono gadi manu machechi wefo amamono gadi manu machechi wefo ife kaneme umibo egu kaneti egu kanapiasi umibo na bekinunu amamono gadimo machechi wefo amamono gadimo machechi wefo ife kaneme umibo egu kaneti egu kanapiasi umibo na bekinunu amamono gadimo machechi wefo amamono gadimo machechi wefo ife kaneme umibo egu kaneti egu kanapiasi Igbo mama nunu mana obu ezi chukwu nnalo na mudora na mu ogugwa makwa nkizis na mudora na mu all their life my brother oh soliba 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 ice Nigeria bayi nunu mabuto zonunu obuzi ogugwa magwa nunu
ụmụ Naijiria banyị n'ọnụ mapụta ọzọ nụ maka na ọ bụzi ọgwụgwọ ma gwa ezitugwo na lụnụ ọgwụgwọ ha na lụnụ ezitugwo m nọ n'egwu ahụ egwu ndị atụla ka m wee gwa ahụ ka anyị wee bịanụ ka nkọwa maka ndị mgbasi izizi wee bụrụ ụgbọ n'unu anyị bịalụ ka anyị wee kọwazi anụ ndị mgbasi izizi wee bụrụ ugbo ndị abụ anyị ji emezi mmanwụ ọmụ igbo anyị nụnụ ndị mgbasi izizi bụrụ ugbo ndị mgbasi izizi bụrụ ugbo ndị abụ ka anyị ji emezi mmanwụ ogwugwu ama gwanụ eziju ụgwọ na lụọ n'ugwu achọrọ m ka nkọwalụ nnụnụ ka anyị si bido egwu mgbe ahụ anyị na-etoite nụ ogwugwu ama gwanụ mụ dị na nwatakịrị nụ mgbe ahụ na-etoite nụ mgbe ahụ ka si tile egwu mmụọ mgbe ahụ ka si mele mmanwụ mgbe ahụ ka si tile egwu mmụọ egwu ndị mgbasi izizi bụrụ ụgbọ ndị mgbasi izizi bụrụ ụgbọ ndị anyị ji ekpezi mmanwụ ndị anyị ji bido egwu nụ ndị abụ ka bịalụ ka ịkọwanụ ndị abụ ka bịalụ ka ịkọwa ndị abụ ka na-ekwuzi ọnụ ọgwụgwụ ụwa na lụọ nụ ezitugwo na lụọ nụ ọgwanya bụzi na ọgwụ ogbu ama gwa nwayọ ka anyị ekwe egwu nwayọ ka anyị ji bi egwu ka nkọwalụ na akụkọ nụ ndị ahụ anyị ji bido egwu nụ wee mgbasa anyị ji bido egwu mgbasa anyị ji wanụ na mmanụ mgbasi abụ ka nchọrọ ka nkọwalụ nụ mgbasa anyị ji bido egwu mgbasi abụ ka nchọrọ ka nkọwa mgbasi abụ ka nchọrọ ka nkọwa mgbasi abụ ka nchọrọ ka nkọwa nụ ndị ahụ ka m chọrọ ka nkọwalụ mgbasa anyị ji bido egwu nke abụ ka m na-ekwu ọmụ jeli mụọchị nụ kapụ mụọchị nwanne m ebe ahụ ka yeli nwanne m elusie n'ebe ahụ nwanne m o nwere ụmụ nwoke nne n'ụwa na na-akpọ China odogwu China nwakọ n'ucha onye aka anyị ji bido egwu n'ọgala China nwanne m wee China nwakọ n'uche ọ na-echi eze m okolobịa wee China nwanne m ọ na-echi igwe m okolobịa nụ ọ na-echi igwe m okolobịa nụ ebe ahụ ka m lụsiri nwanne m China wee kpọọ m nụ ọ gbalụ m ezitugwo na lụọnụ na mụ ya etili ya egwu nụ tata kanya na-echizi igwe nụ tata kanya na-echizi igwe nụ ọgbọmọgwụgwụ wa ma gwa na mụ ya etili ya egwu aka egwuregwu m tiba n'aka egwuregwu mụ lụsiri ebe ahụ nwanne m wee bụla egwu ahụ wee tibezie na elusie ka tisiri egwu China nwakọ n'uche kpọm n'ọkpọ m ọgwụgwụ ahụ wosimo na mmeje n'igwe nwanne m nlụsi ebe ahụ chili ọnụ m nlụsi ebe ahụ chili ọnụ m nụnụ China nwakọ n'uche ọgala China nwaka nwakala egwu China emekele egwu ya nwakọ n'uche nwanne m China nwakọ n'uche gwa mmanwụ China nwakọ n'uche mmanwụ China nwakọ n'uche ọgala China nwanne m inugozi ọlọmọ bekisi wee jelebịa China nwakọ n'uche odogwu wee kwuo nje ebi ọnụ m egwu ndị mgbasi izizi wee bụrụ ugbo ndị anyị ji waite egwu nụ ndị abụ ka na-akọwa ndị abụ ka na-akọwalụ China nwakọ n'uche odogwu eze ọmọgodogwu imegogorie nne na-egwu China nwakọ n'uche odogwu ọgala China nwanne m ọgala China nwanne m wezudu igwe nụ ọgala nwa mụlụ uche eligbo papa nnamdị nwanne m eliezudu igwe ọgwa nwa igwe bụ igwe eligbo ndị mgbasi izizi bụlụ ugbo ndị abụ ka nje emezi mmanwụ eliezudu igwe papa nnamdị m ekene eyi n'egwu wee nwa ọgwụgwụ wa nna lụọnụ ezitugwo m bịala egwu mụnụ wezudu igwe nụ papa nnamdị m ekene eyi eligbo eliezudu igwe nụ nwa igwe na ọbụgwa igwe nụ ọ gaala wezudu igwe ịmụ wezudu
n'igwe papa na ndị nwanne m ọgwụgwụ ekene sigo wezuru igbarụ nwa mụlụ chemekele egwu m nwa mụlụ chanwakala egwu m nwa mụlụ chemekele egwu m wezuru odogwu eligbo jiri agwa bụ ndị egwu wezuru igwe eligbo jiri agwa bụ mmanwụ eligbo gwụlụ 10,000 onye ka eligbo gwụlụ nye onye egwu ọ gaghị ala uche na-egbu aka na m ọgọdalụ eliezi ụlọ igwe papa na ndị ụmụ ekene yi na-egwu nwoke ụgbọ ụwa nọ na-aja gị mma eze nwanne m ọgara dọkịta nwandụ ụba eze nwanne m ọgara dọkịta nwandụ ụba abịa okwu ka ị na-azụ gbadoro oke n'ala igwechilelu landlọdụ na ọgbara otogwu dọkịta nwandụ ụba eze bilo nwandụ ụba dọkịta nwanne m dọkịta emekele egwe eze nwandụ ụba ọgara dọkịta nwanne m nwagbogoro dogwu patikoreti bezi nwanne m dalọ na mmigwe imenụ nwanna m ike emekele patikoreti odogwunu patikoreti emekenụ enwedalọ na banyị nụ ndị mgbezi izizi webulu ugbo n'eziela m ekenego enu epati okoreti nwanne m ogwogwowa nọ n'aja gị mma epati koreti dịka ojisi ikenụ ụdalọ nwanne m odogwu mmigwu oke isi jelibianụ omigwa na m odogbunu ebe abụ ka ijaligwejiziele ụdalọ nwanne m Venezuela ka ị na-alachụ aka gị nụ patikoreti nwanne m enwe m ụdalọ nwanne m enwe m ụdalọ m ekene sigo enwe m ụdalọ m ekene ipatio pasili nwanne m odogwu pọta wa nwa obere lonu ebisi nwanne m ebisi mpọta emekele egwu basili nwanne m impọta ke na sanaba ebisi mpọta otogwu ebisi mpọta nwanne m ebisi mpọta dejọlụ ebisi mpọta dalụ basili nwanne m basili nwa obele do nwanne m odogwu anụgo nwanyị weduru bili wee jele obodo oyibo n'ubisi mpọta na-atago nunu webisi nwanne m basili nwa obere odogwu webisi nwanne m ebisi mpọta nwakala egwu basili nwa obere webisi nwanne m basili nwa obere lonu odogwu ọmọgọ ndị egwu m aka na m ọgọ dịgo mmanụ aka na m ọgọ dịgo mma mmanụ aka na m ọgọdalụnụ aike nwanne m ike chukwu eze ọhịa m nwa batụ ndị ụbanụ smart oke na asanabanụ eze ọmọgọ dịgo mma aike nwa mmanụ ike chukwu oke na asanụ nwa batụ ndị ụbanụ smart omani odogbunu mgbe enwelu nụnụ ebe ọ bụ ka isi wee jelubịa na smart omo na-emekele egbe esmato money dejolu aike nwa mmanụ aka na mogo na nunu weke tuwa imunu nwa batu ndobanụ smart bezi nwanne m odogwu enwelu meze chidejolu enwelu meze chidejolu aike nwa mmanụ aike na mwekene aike nwanne m nwa batu nwanne m nwa batu n'obe n'ezie m ekene sigonu smart money odogwunu n'aka nwoke na sanaba odogwu aike nwanne m ogwugwu ekene sigonu ndị mbosi izizi nweburu ugbo aike ụmụ ekene ịnụ aike ụmasa dedolu wechidozie nwanne m yomota wite nwanne m nwanne basili nwanne m oyi ogbochidozianụ tawite nwamgbada nwanne basili obelelonu ihe omotawite bekele egwenu nwanne basili awakanụ tawite nwa obelelonu tawite nwamgbada
bana nwanne basilo belelonu yomo tawita makanu nwanne bisi dalunu tawita wa mamanu akana mogo dalunu kezi makoba n'odogwu nwanne gwezo yebonu igwe seti nwanne mu yeka nwoke na sanaba ọba tete melige egwu ọba saki nwanne mu ikolobia na-enwele mu igwe seti nwanne mu onye bụ ka nwoke na sanaba igwe seti na-enwele mu nwanne gwezo dejolu enwe jidobanu ekene nwe jidobe gbanugonu wewe jidobanu ekene nwe jidobe gbanugonu enwe jidobanu nwa mudora dejolu ekene nwe jidobe gbanugonu wewe jidobanu odogwu nwe jidobe nwe gbanugo mbakase ka nwoke na sonaba odogwu na lobe na bili n'ebe abụkọ na alije bili nu ebe dị atụ aka gị n'odogwu nwa jidobe gbanugo n'odogwu anụgo nwanyị dulu bili nu ndị ogbosi izizi nu ndị abụka anyị na-akọwanụ ndị anyị ji bido ya bụ egwu ndị abụka anyị na-akọwazinụ ndị abụka anyị na-akọwanụ ụdị abụka ji eti egwu ụdị abụka ji emezi mmanwụ ekene mmadụ ka Chinonso Connect nwe ogbugo nkọ odogwu na mmalụ ọzanụ ọkwa nke bụ nwanne Chimezia odogwu ego na Venezuela my brother chukwu kwezie gị nụ ị ga dị ka echi na-echi adị agwụ agwụ ọ dị like soliba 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 ice Oye kanwe manu jepi oke na sanaba Oye kanwe manu odogwu anugo nwanyị dulu bili ma ibe jano nwanyị bụ nwa odogwu ibe jano nwanyị bụ nwa wepopu nwanne m wepopu bade mekele egbe wepopu nwanne m enwa mgbechi dị ime wepopu bade odogwu n'aka nne m ọgọrọ alụnụ epopu bade mekenu wepopu bade odogwu nụ popu wechi dị ime nụ wechi dị ime mwekene sigonu enwechi dị ime mwekene gonu wepopu bade dejolu wepopu bade dejolu nugonu abosike n'odogwu nwanne bezi nwanne m abosike na-enwele m wee kolobi odogwu na-enwele m okisi wee jele bịa n'ụbọchị n'oboke na ligwe chizielinu abosike n'odogwu odogwu ezi ọmọgọ nwanne m ogwugwu ekele sigonu ezi ugbo na luonu ogwugwu na luonu ndị mmụọ ala egwu ndị mbọsi izizi wee bụrụ ugbo ndị abụka anyị ga-emezi mmanwụ ndị abụka anyị ga-emezi mmanwụ ndị abụka anyị ga-emezi mmanwụ odogwu emiodo n'odogwu amaka emiodo n'odogwu emiodo n'wajo n'odogwu nwajo n'oluonu emiodo n'odogwu emiodo n'ezi nwanne m nwajo n'nwanna luonu ogwugwu wee kene sigonu odogwu na sonigo odogwu ebe abụke na lije kwechizie na ebe abụke dị achụzi aka gị wemiodo n'odogwu nwajo n'ubezi nwanne m seniga kenali weke tuwo wando banu aiki bezi nwanne m aiki wando banu aiki simokene yo aiki wando banu aiki simokene
kene enugo Senegal kenal ijekwe chiziele ebe ahụ ka dị achụzi ego gị Uchenna ya wusia odogbo ya wusia na kenna Uchenna nwanne m Uchenna gbo ya wusia Uchenna odogwu Uchenna ya wusia onye wusia na-egweli m nwanne gwa nwanne m Uchenna nwanne gwenu nwanne gwa nwanne m odogwu Uchenna nwanne gwenu Uchenna nwanne m odogwu bụ ya wusianu Uchenna nwanne gwa kekenu Kenya kena ditebizielinu odogwu n'ugbo eweli m nụ ebe afọ ka isi wee jeli bịa nụ smart isi m okene yinu aiki onwa ndụ banụ smart osi m okene yo odogwu Uchenna odogwu onye wusia na Kenya Uchenna na-eweli m enweli m eze chi odogwu enweli m na nwoke nwa enweli m eze chi na nwoke nwa Uchenna nwanne m odogwu ya wusie nwanne m Uchenna nwanne nwoke kenu onye wusie ke na Asanaba landlord na college nu ebe abụ ke na lejalụ nọ nụ landlord oke bụlụ onwe gị nu Uchenna nwanne m odogwu ya wusie nwanne m landlord na Subo odogwu landlord na Subo odogwu college oke na lejalụ nọ Sunday nwanne m Sunday oboki dalụnụ weboki nwa mama n'odogwu aka na eme ọgọ dalụnụ Sunday oboki emekanụ oike tuwo nwandụ banụ sumachi osim okene yiboki ọra m obe nwanne m ebe abụ ka isi eje nụghịnụ Sunday oboki deje ọlụnụ onye mbọsi izizi wee bụlụgbo nati nwanne m nati wobara zọbanụ weze nipo nwanne m ihe ka nwoke na Asanaba odogwu nati nwanne m nati wobara mekele egwu nwa m wobara nwakanụ onye jikọ ịmụnụ kpokpoboy odogwunu egbokpoboy nwanne m ụmụọba gị si wee jelibịa onye jikọ ịmụnụ aka n'ụlọ nwanyị dulubilinu ejike gbọkwụnụ kpokpoboy dejọlụnụ kpokpoboy dejọlụ enugo kpokpoboy dalụnụ onye jike kpokpoboy onye jikọ ịmụnụ gbogbo ke na Asana uchi gị nụ onye jikọ ịmụnụ onye jiri ike m ụwa chacha na onye jiri ike m ụwa m obu nwanne m onye jiri ike m ụwa webo malechianụ ebe na-adị agbata nwanne m ebo malechi odogwu ebo na-adị agbatanụ ebo malechi emekenụ ebo malechi adejọnụ ebo malechi anwakalegwe ebo malechi adalụnụ iso na ndị mgbosi izizi ndị mgbosi izizi wee bụ n'ugbo ebo malechi odogwu landlord ka ịbụlụ onwe gị nụ landlord ka ịbụlụ onwe gị landlord n'ime obodo anyị landlord n'ime mmehata okwu nchegbu ka isi ejenụ ebo malechi adejọlụ manager nwanne m manager nwanne m echi manager nwanne m nwanne bụ atụ onye ilo ndụ nwanne m abụghị nwanne m abụghị nwajo nwanne m ebe adị m iti odogwu abụghị ụba dịrị jọlụ abụghị ụba demeke nnụnụ abadị m iti odogwu abụghị ụba dịrị alụrụ ebe adị nwanne m odogwu aka nne m ọgọdalụnụ ndị mbosi izizi nwanne m ụmụ ekene sigonu ndị ọzọ ma ọgọdọ ejọlụ enugo nwa ọgwụgwụ ekene sigonu arịnze nwanne m gbagagba mma ekene enu n'ezie na arịnze gbagagba alawa gbagagbanụ mmụọba ka isi jelibianụ arịnze nwanne m nwa ọgwụgwụ ekene sigonu arịnze nwanne m nwa ọgwụgwụ ekene goyi arịnze alawa bụ gbagagba alawa ebigide jọlụ arịnze nwanne m arịnze m ekene inegwu nwoke isi m keneligo nne bụ Oscar JP odogwu mmụọba ka o si jelibianụ
Oscar JP nwanne m ke ya ke na lijebili nu ebe abụ ke dị achụla aka ya Oscar JP odogwu nu ezo mogodejo ndị mbosi izizi nụ ndị mbosi izizi weburu ugbo ndị abụ ka anyị na-ekwu anyị ji egwu ekene mmadụ dịka onye ka Benadi Okonkwo aka Eskimo odogwu na mgbe enwelu m Ezechi oro ndị aka naziri jebili my brother anyị ji otu aka nwee na-ekene ezi ogele nwaanyị gị nụ ka o si so Chukwu onye ka Eskimo sample anyị ekene go ya malụ gị mmanụ okwu ezi Chukwu nna lo na ndị egwu ya nụ anyị nọ ka mmanwụ plap Chidozie nwanne m Chidozie na mgbe ekene esigonu Chidozie Okonkwo nụ aka Don Bosco nwanne m Ogwugwu ekene esigonu Don Bosco nwa mama nụ ekene m ọgọdalụ nụ Ogwugwu ekene esigonu Ogwu enwele mụnụ ebe bụ ka isi wee jele bịa nụ odogwu na mụ enwele mụnụ Ogwugwu ekene esigonu wori ka gị dị achụla aka gị nụ wori oge gị dị achụla aka gị nụ odogwu ezo m ọgọdejo lụọ odogwu ezo m ọgọdejo lụọ ezo m ọgọ emekele egwu wele ekene ezi nwanne m Kristofa ezo nwanne m Kristofa kekenu Ogwugwu ekene esigonu Ogwugwu wana luonu ezi Chukwu ekene esigonu Ogwugwu wana na-aja gị mma Kristofa nwanne m Kristofa kekenu odogwu na mgbe enwelu ụmụnụ ọrọzọ lịta ka ịdị atụla aka enu ebe ahụ ke naziri jebili ezo mogodejo odogwu ezo mogodejo onye aka nwa Benadi Okonkwo nụ aka Eskimo wa mama nụ dasi m oke nụnụ nchanụ nke onye chilo ya zesiele nụ Ogwugwu wa ma gwanụ ezi Chukwu na lo Ogwugwu wa na lo nụ egwu nwoke ahụ achụla aka m nwayọ ka anyị etizi egwu ndị mbosi izizi wee bulu ugbo ndị a bụ ndị aja m ọnụ wee gbo ndị mbosi izizi wee bulu ugbo Onadia sawa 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 soliba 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 wanna egwu na life anyị na life aka Sombelive mbilibe egwu ala ọza nụ anyị nọ ka mmanwụ plap anyị si na chejiri na adị akala ụbọchị ọ dị alive my brother o ochela oge ọzọ nụ na anyị ka ya afụ Subscribe to Eskimo TV. yes sir ọ dị alive my brother nụ ọ bụ ezi Chukwu nna lụọ na mụdọra na m ọgwụgwọ makwa nke izizi na mụdọra na m ọ dị alive my brother o soliba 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 ice egwu ka m ji bịa n'egwu na-etili Igbo niile egwu na-agụla na mbara n'onye ka m ji bịazi ahụ ije n'ụwa bịa ṅụọ ije n'ụwa esighị ike obibi ije n'ụwa mụọ onye aka m na-akọwa n'ụnụ ije n'ụwa enugozi ije n'ụwa ka m nọ n'ime egwu ndị bi ụwa nya ka m na-akụzi
ogwogwu nwanna n'onu ogwogwu amagwa nwayọ n'enu ụwa n'ọgwa ya bụ ije ngala ụmụ igbo anyị onye na-azụ anya jisi kanụ onye na-agba mbọ n'ụwa biko jisi kanụ onye na-alụ ọrụ aka nụ asị m biko jisi kanụ ije n'ụwa bụ nwayọ nwofe lụrụ alụ n'ụwa nnukwu onwe ezuziela anyị nne nwogwugwu nwanna lụọnụ ogwezi dugwo nna lụọnụ abịagonụ kenu ndị anyị na-ekwu okwu ha ndị eze ọmọgọ nwanne m ndị eze ọmọgọ nụ egwu nwere ndị anyị ji bịazịa ndị anyị na-ekwu okwu ha o nwere ndị anyị ji bịa ekwu ndị eze ọmọgọ nụ ndị hụrụ ọgụ nwe mere egwu eze ọmọgọ n'ụwa aka na mogo dena wee je n'ụwa m ka nkọba ije n'ụwa m n'ụwa mana ogwezi chukwu nnalụ na m dọra na m ọgwụgwa m akwa nke izizi na m dọra na m nwanne na anyị ka na anyị kụrụ ka nazinu ọ dị alive my brother kenunu anyị na-ekwu Kebuka nwanne m Wizkid nwa mama ọbatu na dị mma odogwu nwere obodo anụ Kebuka nwanne m Wizkid nwa mama odogwu n'ọra m ọbanu wepụ isi dị ụwa gị igwe odogwu ego ọnụmekele idalụ eze ọmọgọnụ ọgwụ iwe izuru oki na-emenụ Wizkid nwa mama ọnụmekele inu ebuka ọba vanụ mmadụ ka ji bịazianụ Wizkid nwa mama n'odogwu aka na-eme ọgọ na anụ egwu ndị bi ụwa mụ ọgwụgwụ wapụta gwanụ Wizkid nwa mama n'odogwu ọbata na adị mmanụ odogwu n'ọra m ọbenụ ọnụmapụta ọzọ nwayọ n'ụwa ọgwa nya bụ ije galanụ Kebuka nwanne m odogwu aka na-eme ogo jisi kanụ onye na-agba mbọ nụ aka mere ọgọ ya na ngozi nwayọ ka m ji bịanụ egwu m ka m ji eme ụwa egwu akala aka m igbo ka m na-agwago egwu akala ụwa m chukwu Ebuka nwanne m ọgbatu na dị mma dike nwere obodo alụ ọgbatu na dị mma dike nwere obodo alụ nwaọgwụgwụ ha na alụ ọnụ ezigbo ugbo na alụ ọnụ abịagonụ anyị ji ekwe ekene mmadụ dịka Chukwuebuka ọba awanụ odogwu ọbata na dị mma one of ọra m etiti ekene gị my brother na odogwu ego ọ ga-adịrị gị na mma anyị si ojutere ya mmadụ gotele akọkwanya my brother Chukwu gozie gị odogwu na Venezuela eze ọmọgọ dalụ ndị bụ odogwu na Venezuela eze ọmọgọ aka mere ọgọ dalụ ọnụmekene inu biko jisi ikenụ eze ọmọgọ asị gị biko gbata ya ọma aka na-enye ya onye bụ ka chi na-enye n'ụlọ eze ọmọgọ asị m Chukwu ogozie ọra m ọba ebe kwụmụ na alụje bizenu n'ime ọra m ọbanụ ebe ahụ ka anyị na-alụgwechilenu kedu onye anyị na-ekwu ogwenụ dombuli nwa mamanụ dombuli igwe egonụ ebe anyị gebe nwa gwọbanụ dombuli nwa mamanụ n'ezienụ dombuli nwanne m dombuli igwe egonụ nwa nke bụ igwe ego ndị agha ife anyị nwa gwọbanụ kezi maka Benjamin Ebunika Benjamin odogwu n'ezienụ Benjamin odogwu Benjamin Ebunika odogwu eze ọmọgọ dalụnụ Benjamin Ebunika dombuli isi m oge na-ehi na-ekwu ọnụ m ekene unu aka na m ọgọ dalụnụ
je gwa kana ma de ka do igwe ego n'India my brother chukwu gozie gị na ị ga-adị ka echi otu nke ọba abanya sa ikene gị n'ihu odogwu ọbata na dị mma one of ọra m etiti my brother chukwu gozie gị o ọ ga-adịrị gị na mma unu meke n'ụmụ ntanụ ndị eze ụmụ obodo nna m ụba bụla akụnụ odogwu na Uganda ụba bụla akụdogwu aka nna m ọgọdọ anụnụ odogwu eze ọmụ ọgọdọ anụnụ ibe izumuki na mmanụ aka nna m ọgọnụ aka nna m ọgọdọ anụnụ aka nna m ọgọnụ odogwu ego na Uganda Kampala ebe ahụ ka ị naziri gwechilinu eze ọmụ ọgọdogwu ibe izumuki na-eme aka nna m ọgọnụ aka nna m ọgọdọ anụnụ enugozi ya kana mmadụ ka obi na-azụ ntonu nwoke ka ịzọba odogwu na Venezuela nọ otu obi ka ọnya sa ikene gị odogwu ọbata na adị mma Wizkid my brother ọnya sa ikene gị odogwu n'ọra m etiti ị ga-adị ka echi na echi adị agwụ agwụ Obinna nwa mmanụ aka na m Obinna nwanne m odogwu eze ọmụ ọgọdọ biko jisi kanụ Obinna zotonu onumekene odogwu na Venezuela ebe ahụ ke na gwechilinu odogwu eze ọmọgọnụ aka na mọgọdọ agbalụsi angede kwuru nwanna ụlọ na eze danụnụ ayo mmem odogwu ibe izumuki na-eme nwanne si dikanụ onumekene danụ ayo nwanne m echi dị ime nwanne m echi dị ime n'ụwa nwee gwọrọ nwa na-azụ ayọn agbalụsịa ngede n'odogwu agbalụsịa ngede kwulu nwa n'enu uchu n'osonu n'enu n'osobu ike m egwu gozonụ orozi igwe na-aba nwanne m egwu gozonụ odogwu orozi igwe na-aba nwanne m odogwu eze ọmọgọnụ dike nwere obodo anụnụ ọnụ meke na-eyi n'odogwu izuru oke na-emenụ wọ́pùpù wà nàlọ́nù ẹ́sì tí wà bùtà wà nù nínú oúnjẹ Unity ọba dòdògwu unity ọba dẹ̀dà nùnù unity wà màmá nù odogwu aka nà mọ́ ọgọ̀dà nù wọ́n bá lè nwanne m nwanne bàdó òbòdògwu odogwu náà kẹ́yà nù ibi zuru oke nà mẹ́nu odogwu eze ọmụ ọgọdọ alụnụ chukwu okwu osie ịkalị aka imezunu n'ụwa ọnwa ga-abụ ki na-ebezinu odogwu eze ọmụ ọgọdọ alụnụ chukwu okwu osie ịkalị aka ezi chukwu na ndonu ya bụzi ọgwụ ngwa ma gwa okwu ndị bi ụwa m nye ka mụ na-akụnụ chuebuka nwanne m Wizkid nwa mamanụ ọgbatụ na dị mmanụ Wizkid chigozie ịkalị Jobu koba manu mama Wizkid wa mamanu ezo mogonu Wizkid wa mamanu odogwu ezo mogodalu imizunu kina manu odogwu na Venezuela odogwu aka na mogodalu onu meke nego zọwa imizunu kina manu manager nwanna m echi odogwu bụ atụ onye London oje were alụ manager atụ onye London oje nwere anọghị manija nwanne m echi manija ọnụ meke odogwu na mmịataba n'ime m chegbu ka isi ejenu manija nwa mamanụ aka na eme obodo alụ manija nwanne m echi ọya m odogwu eze ọmụ obodo alụ Chidozie nwanne m ihe ọmụta wetere alụnụ tanwite nwamgbananụ ọgwa ngụ igwe ite ego nwanne mpọta nwanne m ihe ọmụta wetere alụnụ ite nwa gbana oyi m ite n'anya na-etulu butu nwanne mpọta nwanne m biko kene manija odogwu tuebuka nwanne m ahụ ọgbanyasị m ke nunu chanụ tuebuka ọba abanụ ọgbakọ na adị mmanụ
na-asị nwoke igbo ya zụrụ ọkọ na mmanụ enugwu ya Western wagon akwụrụ oge nwa mmanụ Western wagon akwụrụ oge nwa mmanụ odogwego na delta ibi zụrụ gị na mmanụ nwokwado egwu ọka odogwu bụ na mmụọ babụ ebe isi gị ụwa gịnụ Western wagon dalụ wagon nwa mmanụ ilusianụ n'obe gịnụ biko kenezi ogenu gịnụ mma nwaanyị ya bụ denụlianụ Stanless nwaanyị ajanugo nwaanyị dalụnụ Jobu kọbaranụ ọwanye si moge nụnụ nchanuo n'oso kọnetinu ọgwa nwa mmobu ga-emekenụ kọneti nwanne m mmobu gọmkpọ dalụo nwanne chumezie n'oso kọneti odogwu nwatụma nwanne m n'ezienị nwatụma nwanzogbozi idebu nwanne m nwatụma nwanzogbozi Etuma kwae, etuma junior dalua Walete wanemu, walete wa mamanu Udogu na seneganu, meba moke na ngwejilenu Enati nine yo, udogweze nipo wanema Wogwara wanemu, udogweze nipo wanemu Ivi zulukina manua, akana mogo danunu Wanodu mbodu, wamogwara wazovanu Eze nipo nwanne m eze ọmọgọ dalụnụ enugozianụ anyị ji ekwe ekene mmadụ ka omenụ kọwa wo onwe obuara akpasanụ odogwu ego na akụkụ my brother chukwu gozie gị na ị ga dịka echi na-echi adị agwa agwa onye malime tigamu ejo di manenu e malime tigamu ejo bu ni bunu we gwonu nwana tuwa abu sonu ngi bezene anu wapo lile bunemu ape unambe ata odogwu ni Ethiopia nu e ba boke na selekwechilenu abu sonu odogwu nu kwebu kasi mukeneginu ebu koba vanu obago na demanu odogwu nwere obu dalụ odogwu eze ọmọgọ dalụ iwe zuru n'ụwa nwanne m nke nwoke na mezinu juebu ka nwanne m nyati nwoke nunu janụọ apụsọ n'odogwu apụsọ na emekele egwu nwapọlụ nwanne m apụ tugbo kwụsịghị karịa odogwu eze ọmọgọ dalụ iwe zuru n'oke na mezinu ọnụmapụta n'ozonu egwu aka n'ụwa mụ nyaga mụ ji nwe bezie onwayọ nwayọ n'ụwa n'onye bụ ije ngele nnu egwu aka n'oge mụ egwu ahụ ka mụ na-etio ọgwụgwụ wa na lụọnụ egwu m ka mbụ nwe bezie bedani nwa mamanụ ihe ọmụdanụ jiwenụ bedani nwa mamanụ ihe ọmụdanụ jiwenụ odogwu n'ọsọ malingidi ebe ahụ ka ide elizio baba salon odogwu ebe ahụ ka ide elinu odogwu eze ọmọgọdọ anụ aka na ọmọgọdọ anụ aka na ọmọgọdọ anụ aka na ọmọgọdọ anụ juobu ka nwanne m ihe ọmụ deliti dalụ deliti nwa mamanụ aka na ọmọgọdọ anụ odogwu eze ọmọgọdọ anụ ọnụmege na-eyozọgwanụ odogwu na bodu n'ogonu okenye mezinu ekoneti nwanne m koneti nwa mamanụ tuike nwanna lụọnụ nwanne zituwo na lụọnụ nwanne na-emezenu nwanne tuwu emelia nwanne tuwu dị odogwu nya na-agwa egwe ebe anyị nwa mamanụ swaga nwa dọnụ dalụ Eswaga nwa mamanụ aka na mongo dalụ swaga nwanne m chugbo gwezie ya karịa aka nwadọnụ nwanne m ibe izu n'oge na mezinu odogwu na ke ya dalụnụ eze ọmọgọ dalụ
nwanne m tudo bora dalụ nwanne dị mmanụ dalụ berati dị nwanne m odogwu na-aka ya dalụ dịka oge na ndụ dịzi ife niile ezi ọhịa m nwanne tụle tụnụ odogwu na mmeza na mụ na anụ ebe ahụ ka isi eje tuebu ka ọba abanụ odogwu ọbato na dị mmanụ nasi m oke n'ụlọ igwe onye zuru ụkọ na-ebezi Sawa, ija, sawa. All their life, my brother. I just work in a mother Katrika Ato Black. All them my life, man. And that black, my brother. Who was it one of me got the kitchen? Kesima Kanemba Cassian, what did over a wagon? Udokuna Mudora Namu. Udokwe na Kotonu. Kesima Kabona de Abatanu. Akumale, my brother. What do you call about Vanyas? I can know. Don't go back to Nadema, my brother. They got the kitchen. Nature, they are going. I saw him while he fetched Gamun. Echi di me won ko lu wana so no wonye wale chi ya be ko wala yin fechi ga muta maka na nya wazi fechi ga munu all their life my brother Omo Nigeria bai onu ma punta no zonu Genu no ya inegunu eza nwati buzo nwanne ma nwoku awujanu odogwezo mo godanu neni tibuzo nwanne mu ezo mo godanu akana mo godanu indi yake na lujebise bebi di atu aka ginu biko jisikenu ezo mo godogunu ibizunu kina emo akana mo godanu tuwo gozie inu Ezo mogo dalu nakana mogo dalu Wabina wa mamanu onu mekene Wabina zonto onu mekene Wakanwa emunu wabina wakanwanu Dekuna Venezuela ibizunu kina emo Ezo mogo dalu Tuwo se inu onu mekene tuwo se kala ebisi wanamu mbologbo nu mekene nu ebisi wa mamanu bigo disikenu aboy badu wanamu aboy badu we badu miti dalu onu mekene zo wanu Aboy wanamu ibizunu kineman Mababa wanamu aboy bandranu Tuwo gwezeinu odogwazo mogodanu Odoguna kotonu eba mokena lugweji Ezo mogonu ebiko jisiko uma Wejindi imanu mama marozi wechigamu Aboy wanamu akana ya jisikanu Ezo mogodanu dogwezo mogodanu Wogugu wana lonu egumu kamuji bia Egwa kanu wamu egwa mukana biazinu Woba no teten obi na gendanu Wonye boy munu wana weze danu Gezio pati oye munu igwe korati danu Epati korati nu ezo mogodanu Chobu kembi awu onu mekene ozo odoguna Uganda ibizunu kina emo ebu kembi awu balo ya jaru Chobu wana me juwo gozie ikalianu neni chino sonu ikosezi oyemu Mwagwa na jonu onu mekene obuma ebiko jisikanu odoguna ke andalu Ezo mongo dalu nibizunu kina bezunu Jeboy wanamu jeboy wondalo dalu Jeboy wa mama jeboy wondala mekelegu
Jeboy wa mama Jeboy wa dala meka Odogu nora mo benu Uganda kena lugwetilinu Jeboy wa dala odogu ni Ezo mo godanu Akana nyayanu Onya mukati na yezenu Jeboy wa namu Wa dala giji sikanu Odogu ezo mo godanu Ibizu wakina manu Wenu gozienu Bade onu meke negin eke loto wa mamanu oye butugunu oye bujo bade danu buloto wa mamanu akana mogo danu odogwezo mogo uwizu no kinabanu onu mabuto zo ijenu wa kaina ko owa wa yonugo wanya bijangalanu Wegwa kalakamu, egwa wakamu na pia. Egwa ijenu wamu, egwa wakamu na pia zinu. Genu no ya mune kunu, ede kato wa ebianu. Ezi ogelu wa emu, uma wa ebodenu lianu. Matina mazanu, ezi ogelu wa elechebenu. Ede kato lumu, ezi eno ebu tugu. Nkiru kamu, ezi eno ebu tugu. Mama ne maze. Atole di waye le jebe Atole di waye mu Ma waye bode nuliahu Adane de manu Adane de mumma Ezi okelu waye mu Igbo gozi egale Egwe kene maru de kaizu Nobu mwaninu Odogwe go na kotonu My brother chukuko ziege Nega dike chinechi adi abu abu Watu webu kwa babo nyasa ike negi Odogwe bato na adema my brother Obu ezi chukunu na lona ndi egwe Asio tutenu ya madu kweke li ako kwanya my brother Odi alive Sawa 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 Makanu araje bule konanu 2020 nezie 20 billion aro manu aro wabugolo aro manu aro ngozinu araje bule konanu aro ngozinu araje bule konanu onyo bona jisikanu koya na meya jisikanu oya na ruonu nenu wa biko gbada yo buma Wanya na tualunu wana mubiko tusio biganu Wanya na bambo nuwa biko basembo ika Wanya na lulu bonenu wa biko jitika Wanya na swamianu ya biko jitikanu Wauti denjo dogunu denja voe dalunu Wauti denjo dogunu anu meke na yozonu Matuma kwanza dalunu nivizuwa kina mezuti Wadenja boy dalunu denja meke negonu Jedu wakonu tenu akana mogo dalunu Akozi teti dalunu Ondokwezo mogo dalunu Teti mwa mamanu akana mogo dalunu Aije kwa kena madu kwa yebu chiobaki Papa kansi yochukunu Udokwege kenengi my brother nu What you go baba nyasi mukenege Oga delege ma oh my brother Nene chino sonu singu bonu wa mamanu Oma ba chino sonu singu bonu wa namu Wezo mogo danu Anu meke ne yozo wanu Watide woke chukunu Odogu na moba agunu Odogu na botu no wonu Eba woke na zili kwa chilinu Onu meke nunu chanu Nyezo mogo danu
nunu onu mekene ozon odogwu na Lagos State iwe izu n'oki na-emezinu odogwu ezomogo dalụnụ papa manda dalụọ papa chukwu amanda nunu chukwu ogwozie inu odogwu na Lagos State ebe a nwoke na zilekwechilinu ije n'ụwa esiwe ike obibi ije n'ụwa ije n'ụwa siwo ike ije n'ụwa ije n'ụwa siri ike obibi ije n'ụwa maka nne ka mụ na-ekwuyo sawa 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 ka anyị na-anụ nwanne m na-adị ya soliba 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 ice water my brother. Eze chukwu ogozie ilu ozi
Sunday ne malu melegu ezinna tigozie okubo Sunday nalu ezinna biko de lawalu nijenu wabonye na jenu obonye tulu kiyona balu nakane kwegunu danogo wotigozie inu danala munu negunu obuwezi tugo nalu ewa modora munu negunu aikomo tugo gozie izitwa naga aikomo tugo gozie izitwa naga Seliba Para toto for izitwa naga aikomo bi anna mundalu ozibondo kebo kezi makasonda ikolobia odoguna miazima ta kita Seliba waya bisa easy boy wanya ka one of mudara na aja kenego ezi tuna lona ndegu ya aina atake mo I no ni for emel why for emel kai ga ne waria for chop ifo emel kai ga na kowa ifo emel kai ga ne ku osubi okuta nu arabo kotoko no ezubi ni malu melegu arabaki umani mili wa rosa onye muso wanya mamo obumani milu obumana yekene etasoko yechigozie papa monatu etasoko yechugozie etasoko yene okoye ni malu melegu chaloku yana amandi ezoko wa target amande zokowo okowo ni malu melegu mande target ni malu melegu na yekene o target na yekene ifo yemelu kai ga neku ifo yemelu kai ga neku ifo yemelu kai ga neku ifo yemelu kai neku ifo yemelu kai ga neku ifo yemelu kai ga nezelu manye meta na yike ifo yemelu kai neku oga wisdom Gamoni ma melegu mo Kristo power Odia wandam I jegwe gena marde Camila bat Onye se one of them the other anya kenego isi ayu dilegwa we gena nubi ezo gelu wanyo kemi nabu maneka what in my life mama tutu mama tina meze wanda mutina megeze Oburondo wa Why for yemelu kai non I jegwa gena Marude ko yari ka sort Odoguna mudora nam Wabayasa ka woke dia lifa Ezi oga anya kenegi I jegwa gena marude ka Didofo Mobelu anya kenegi Oga la kibu Ikolobia wannem Chukwogo zeyin I jotu waka Ana kenegi Didofo wanne mila pat odogunu gbolu wafi ogwo kan won keje litu abon ya ma loge ma ezi tuku na lo na ndegwe ayi na kan ma opla ayi no na tawa sabe dilibe alibebu kulebe dilibe onyaji ko na magebu madama tidia okosiga wayo bijan omolone hu weli ndio ne hu Oria, ife yemelu kai ga na kuwa. Ife yemelu kai ga nebu. Ife yemelu kai ga na kuwa. Ife yemelu kai ga nebu. Ife yemelu kai nebu. Ife yemelu kai ga nebu. Ese kojolu benye, sa kojolu ni malu melegu. Sa kojolu no ide. Akane mo. Ese kojolu ni malu melegu. Ife yemelu kai nebu. Ucheba kudogu Ogamo wele mwoba Ucheba kuni malu melegu Wamoko tanwa Ucheba kuni malu melegu munu Wezika yike nelugoya Nabu onyeka Wobi lele maya Onyeka chugwo kwesi Onyeka Okejaka mwokesi aje Onyeka Owusi na mano waija Awoba na manono Ezina chigozie awoba Babolo watu wogozie na eno kama Ipo yemelu kai ga na
na-akọwa Ifonye meru ka anyị na-ekwu ife emerụ ka anyị ga na-akọwa onye mmanụ na anyị ga-ekwu ya onye mere ndokwa anyị ga-ekwuzi ndị ahụ Ifonye meru ka anyị na-ekwu amekọnọrọ na mgbe ekene ihe wanda mmanụ tinye amekọnọrọ na mmanụ melegwu wanda mmanụ anyị ga-ekwu a na-ekene ezi okele nwaanyị mama ifeyi nwa mama gịnị ka kochukwu ihe dị la ajaji ya ma alụ gị mma ọ gị mere nwanne gị ọrọchi akwụkwọ gị pio last one direct ije seliba anyị ji egwu a mana ekene Sunday ji izu ọ gaala nwanne m mmụọba ka nwoke si eje anyị ekene ego ya ma alụ gị mma iba seliba ije kiliba seliba ọ dị ahụ Ifonye meru ka anyị ga na-akọwa nnu Ifonye meru ka anyị na-ekwu Ifonye meru ka anyị ga na-ekwu nnu ezigbo ya ya ekene ya nnu chigbo yi n'ime alụ ụgbọla egwu nnu Ifonye meru ka anyị na-ekwu chigbo yi n'ime alụ mele egwu nnu aka na alụ egwu jisi ike ikolobịa ndị na-alụsi egwu ike Ifonye meru ka anyị na-ekwu ogo chimila tụlue ogo chimila ya ekene ego nnọ na-atụrụ ochimili chacha nnu ịma na nnọ na-atụrụ ochimili chacha ọ debe ka nwoke si ejenu ezi ọga na chukwu gozie inu na-ekpalumele egwu ịkpọta anya ekene ego ebe seli obere elue ịkpọta n'ịmalụ mele egwu m gbasili dalụ aka wena ya ekene ego baba dana ya ekene yi baba danụ n'ịmalụ mele egwu na enune baba danụ n'ịmalụ mele egwu oge isi anya ekene ego gị ezi okelu nwaanyị gị ụlọ ma ya mama dana ya nụ n'ịmalụ mele egwu m ụlọ ma ya nwunye oge aka ahụ eneziela ya ekene ife imerụ ka anyị ga na-akọwa na n'ime egwu eso ndị pọpọ dalụ eso ndị pọpọ dalụ ọga so ndị pọpọ dalụ so ndị pọpọ eso ndị pọpọ n'ịmalụ mele egwu ezi ọga Ifonye meru ka anyị ga na-akọwa Ifonye meru ka anyị na-ekwu Ifonye meru ka anyị ga na-ekwu Ifonye meru ka anyị na-ekwu ọ ga-achụma ya ekene ihu onye mini malụ mele egwu eliezu na-esika ike nne gị onye amịdalụ ọ ga-achụma ya amịdalụ etugwu ma egwu n'ike onye amị ka nwoke bụzi abụọ na ịnọ n'eji ọbaka n'anya ekene ihu ebe aka ndị malụ mele egwu ezi oyi m chukwu ogwozie ihe na ịnọ ka mmanwụ ọ dị ala anyị ji egwu ekene mmadụ ka asị na mụ alaka eliezuru nwa igwe onye asị ka anyị kene gị ọ ga-ala nwuche egwu ya ma alụ gị mma ọ dị ala ezi chukwu nna m nke m dọrọ na m anyị ji egwu ekene mmadụ dịka ude na eze mmụọ nne nọ anyị ekene gị o anyị si n'ude na-ekele aka na onye na-amapụ ozu ahụ ọrịa nwanne m dịa chukwu gozie gị amala ka anyị ji aga amala bụgbọ oyibo onye mere anyị nye ka anyị ga na-egwu mmiri onye eze ozi ka anyị kene unu ncha John okwu ya nwoku ya nzukọ osisi odogwu ọgwụ ịgbaga akwa papa m ọ bụ gị na-emede nwanne m ochi na-eme ọ dị ala onye eze n'anya ekene ilu emere onye eze nnọgwe onye eze n'ịmalụ mele egwu onye eze n'ịmalụ mele egwu onye eze agbatu ka ibu ebue agbatu chigozie mmiri onye eze chigozie onye eze nnọgwe onye eze n'ịmalụ mele egwu onye eze onye eze n'ịmalụ melu onye eze n'ịmalụ mele egwu onye eze n'ịmalụ melu na ịnọ enwanne ka n'anya ekene ilu nwunye mmiri onye eze ezi ogelu nwaanyị bili ụlọ stanlesi nwaanyị mmanụ ezi onye mụ n'ịmalụ mele egwu enwanne ka ya ekene nwunye mmiri onye eze chigozie ihe na ịnọ oge nwa obodo n'anya ekene ilu enwe obodo ụdalọ nne ụdalọ na mmụọ bụ agwụ ebe ahụ ka nwoke si eje n'ụmụọlụ nwoke nwoke ji nwebiri ọga nwa obodo chigozie
soko ya no ọba soko ya ne aba soko ya no mo bodo sika ike nunu ncha aba soko ya ewo bodo sika ike nunu ncha aba soko ya oga yogu na yin no ni mebu oga yogu ni malu melebu oga yogu no no ije oga yogu ni malu melebu oga yogu ni malu melebu oga logba ye kenegonu oga logbu na ye keneyi na yin oga pati na ye keneyi oga pati bisielu oga pati ni malu melebu wanonu oga pati na ye keneyi na yin oga mwana bi wo ba ye keneyi eso yin malu me patiri ki wo boda ye kenego na yin iba saliba kaije palibegu wayo egwu amala kaije aka aije egwu a wana kana ezinna nna logwe ba gezi makezi ogelukin na malu mba agụ na agụ ya kwini nwunye na anya kenegi nna logwe ba oska ijile egwu a keneli aka na akwụnwe ogbonga anyị nọ ka mmanwụ ose anyị jiri egwu a nwee keneli ya soki nneke mpi ifeanyị chukwu ogozie amala ka iji aka o nwere nke anyị ma orochi ka anyị ma n'ime ọ dị ya anyị ji egwu a wee na-ekene azụ ọjị ka maka ezi ogere imeli ime nwajiga ya ma alụ gị mma anyị ji egwu a wee na-ekene mmeze ikpe anyị ekene ya baba chukwu bụ ike ya maka ezi ogere ọ dị ya ibe ọdụ ama ebe agwa ọlụ anyị aja gị mma ya ma alụ gị mma gezi maka udenna game aja oji ọgwụ egbosa ikolobịa na loza chukwu ogwezie ihe anyị nọ ka mma iba salibe melebe ilibe ọ dị ya chawa ọ dị ala ife ya melu ka anyị ga na-akọwa Ogajadonu mekenego Ogosinu mabile Ejadonu ni malu melebu Makeya kamoka na lujebili Ogajadonu na yino na mawu Ewatu mala yino na mawu Watu mabiko bisielu wani na yino na mawu Weiwaka wata lobu bili Weiwaka watide kwani Weiwaka wata lobu no Wata lobu Ematalomu ni malu melebu watalomu Ematalomu chiko seyin Wailu sielu nono Biko keneze gelu wahigyo Angela ne Angela wahi malu Eso geli malu bide Muya biwa lobu na yekenehi olu Abiwa lobu sika ijagi ma olu Ifo ya melu kanyi gana kowa Ifo ya melu kanyi neku Ifo ya melu kanyi gana ekulu Emoti kore dine Mudalo ni malu melebu Mudalo na mi Mudalo ni malu melebu Emudalo bililu Emudalo na mi wuno Ifo ya melu kanyi neku Otu ebu kanye kene Otu ebu ke womenu Otu ebu ke dibo Mane fanyu tutuama Wakadeliti na yino na mawu Deliti na yekene Echo ye mune malu melebu Modeliti na Koreti ni malu melebu Ebati koreti no Onyanza sika ike nesio mutao Milabati Abatu sika ike mutao Amadia zoko wanu Abatu sika ike negyo Osiki ike ni betulu Otageti wa mama Otageti ni Okoneti wobuko no so connect Okoneti wobuko ni malumeu Wetilo so ni malumelebu Okoneti ni malumelu Kone wande
melu ka anyị na-ekwu ife melu ka anyị ga na-akọwa ife melu ka anyị na-ekwu ife melu ka anyị ga na-ekwu onye me mmanụ kwa anyị ga-ekwu ya onye melu njọ kwa anyị ga-ekwu ya ife melu ka anyị na-ekwu oge obuga anyị ekenego papa chukwu nso obugo kpọna anyị n'ọkamanwụ na-ache na-ejiri anyị ruto n'anya nwere nne mmiri eze nwanyị n'anya ekenego eze nwanyị ekene ka ịbụ bịanụ eze nwanyị chikisi wefimelu ka m na-akọwa eze nwanyị oge ochimili atụnụ oge ochimili na mekene ya ochimili na tụrụ ọnụ matata ochimili na tụrụ ọnụ matata ọba n'anya ekene ya nụ obinna na ịmalụ mele egwu nwanne gweze na ịmalụ ọba ịmanne ma nwa nwere ụmụ ka nwoke si eje na ekene anya anamaya ekenego anya anamaya ekene anya anamụ na ịmalụ melu anya anamụ na nwanne ka njezenu ndị nwunye m ka njezutezienu ọkalusi ọbịrọkọ na ọmalụ melu ọbịrọkọ ọ dị a anyị ji egwu a nwanne ekene pati correct nwoke arụdala na mmiri ọmọgụ ndị egwu ọsika ijiri egwu a wee keneli ya Ikeju smart odogwu na mma nwanne mana m ya ma alụ gị mma ọ dị alive ọgbagwo nna m o mere onye ife na-azọ ọzọ nwa obere n'ọnwụ ya ezi maka agba omerugbo anyị ekene anyị anamụ biko dula anyị je ka anyị na-asị anyị ji egwu a wee na-ekene pati correct ụdalọ na mmiri ọmọgọ ndị egwu gezi maka chukwu ebuken the lead man odogwu omenu nwadị bụ o mmiri onye zen onye asị ka ikene unu dọkịta ndoba ozi igbo ndụ chukwu ogosi enyi eji m otu aka wee na-ekene ezi okene nwaanyị ekene nke iru ka anyị ekene enyi mama princess ọ dị mma ije seliba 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 ọ dị ala chawa anyị ji egwu a wee na-ekene ọgachu melon egwu ekene gị ya ma alụ gị mma eli asụtụ igwe ọkala nwuchekwu nyasika ikene gị anyị ji egwu a wee na-ekene omelaba ụmụ ije ilibe selibe ilibe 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 lifan aret ezi chukwu nna aka sọmbeli anyị nọ ka mma ọbụla ife ya merụ ka anyị ga na-akọwa ife melu ka anyị na-ekwu ife ya merụ ka anyị ga na-egwu ife melu ka anyị na-ekwu echesi okwu ya nne chali nwa okwu ya echesi n'ime alụ melegwu ife melu ka anyị na-ekwu echesi okwu ya nnọgwa wee lụsiela ụlọ obe gị ebiko kenezi ogelu nwaanyị gị anwụle ka adadị mma bido mgba agbala nne ezi ogeli na ya ekenego wee femelu ka anyị ga na-ekwu onye mme mma ya ejeje kwururu n'ezie na onye mere nje anyị ga-ekwu ọ dị a anyị ji egwu a na-ekele izichu na-eke igwe egwe mgbaji daalụ nwanne m akabala n'ụlọ ọ mmiri onye eze nasika ikele gị onye eze wa ọfụ mgbudi ọra na m ya ma alụ gị mma ịba seliba ịba onye eze n'anya ekene yi n'ụlọ mmiri onye eze n'ime alụ n'enu onye eze chigozie yi onye eze nne onye eze chukwu gozie yi o mmiri agbatu nne agbatu n'ime alụ mmiri bụ agbatu onye eze n'anya ekene yi obiko kenezi ogelu gị ebiko gị kenezi ogelu gị enwanne kana ya ekene yi mama chukwu na-emeze ọmada na-emere eze ma nchanụ
merụ ka anyị na-ekwu Enezi onye mmemme anyị ga-ekwu onye mmemme anyị ga-ekwu Enezi onye melụ ndị anyị ga-ekwu ife onye merụ ka anyị na-ekwu Enezi onye melụ mma anyị ga-ekwu ife onye merụ ka anyị na-ekwu Ife onye melụ ka anyị ga na-akọwa ife onye merụ ka anyị na-ekwu Ife onye melụ ka anyị ga na-ekwu ife onye merụ ka anyị na-ekwu Chawa ife onye merụ ka anyị na-ekwu Subscribe to Sesimo TV. Igba nwayọọ vidiyo n'ụwa anyị bịara ka anyị kwalị mma na mbara bụ mana ọ bụkwanụ ezi chukwu nna lụ na mụdọra na ogbe ịgba nwaala ọzọ egwugwu ọ dị alive waro gwa ine ta dị mma nne m arọ gwa mwezi tugwo nna lụọ mụ na gwa egwu m obi ịgba nwa lọza nwa egbugbo nwa lọza etiego egwu Aina kwa muzi alusi omalo ebatulu Obagwo kalusi omuna wan Ona mo obagwo kalusi omalo etiege egwe Nemu obu mwezi tuwo nalo omuna gwegu muna bano Wogwe ba waloza ibidege egwu Woke bulobo waloza tuwo kama matuonzu egwu Bawa bima muna chinoso Odogwo egwu gozo nulaba wababu Inugonu egwu Chinoso wana mike mabu Kodogwa mwababu Ubiba wala woge egwu enebeno Wegwu gozo nulaba ina nwoka nze mama nwogbe ma woge egwu ndị toite wane Nna mụ ike ma bụ nkwọ nwabagwu amụtago Chinonso nwababede n'ibia ya Wegwu gozo n'odogwu amradaba Oroziaba ka nwoke na-akọja atụ ego Luzie babu chukwu wekozie nwanne m nwoke Nwanne m ike ma bụ nkwọ nwabagwu Chinonso egwu gozo ma nwaanyị na-aga n'ilo Wegwu gozo gbigba nwala gwoge egwu n'ebe nọ Wegwu gozo dike n'alaba ebe ahụ ka nwoke na-ejagbala n'ịbalụsi ibia ya Chinonso nwabagwu egwu gozo anago mmụọbagwu dalụlọ Ka anyị ji jee n'ụmụ ọbagwu wejegwe n'Chinonso nwabagwu ọbanaba Nwanne m Uchenna nwanne nwoke ka Uchenna na-enwelu meze ji papa ya mala echi Uchenna nwanne nwoke ka ma enwelu m gbigba nwala bịago egwu Nwanne nwoke ka ma enwelu m onye m Uchenna nwanne m ewusie nwanne m na nwoke na-agwụ egwu m Uchenna papa ya maleche m enwere m na nlodo oke bụ na dauta Uchenna nwa ya m enwere m odogwu n'ala ụgbọelu ebe ahụ ka nwoke ya dalụsia ibia ya Uchenna anago n'odata dalụọ nọ Uchenna nwana gwakaka nwa ya m enwere m eze ji odogwu ugwu n'ala Anambra steeti dalụọ nọ Uchenna bụ landlord na Anambra Uchenna ọrụ ya mụrụ ya maleji ya bụ ewusie junior
Uchenna nwanne ma na nwoke ka odogwa na goke ajatụwa ka ebe ahụ ka chukwu n'odozi odogwu ọnwa nata Naijiria nwa lụwazịa ụlọ nwanne m akwụ odogwu akwụbụ ntụtụ ta nwanne m nwoke akwụbụ ntụtụ ta nwa nwere m ogbima nwa lọza mwezi tuwo nna lụọ mụrụ akwụ egwu m na nnukwu egwu akwụbụ ntụtụ ta nwa zọba ogbima nwa lebego egwu ya wike tuwo nwa ndụba sumati ezi nwanne m sumati nwa ndụba ị na-anụzikwa bụ Matthew Wanduma, Smarty, Ewakanabo, Matthew Wanduma, Odowunu, why, Denibia. One more go wise, one more wine, Denibia, or Mamma Smart, one number, one do beja, and Mamma, Maudility, in a new way. I know one Simon or Kaka, Akajaku, one number. No wine a man, Mawakajaku. Tijoka wana mu omuma wa mudara woga wana ma wala wana wana mo Simon okaka tijoka na gubolu ebe woka ya le dalwo ya wanu siadala wana mo Simon okaka tijoka gibu papa mula manda beda ni begi obola dagi tijoka wa Simon okaka omuwe wel kamele gwa omuma wala na gwa na ngwa egwu na gwa na ini bano Dika boy as one nam walk a boy one nam a boy Colombo boy as I come a boy Colombo one nam Mudara is a general Biba wala woga boy home was it to one a Lomona Wanyaka in a man by no Badika boy Colombo and a tea wine and I know one Ayala Egudia Tumodia Wayo Wayo wanago mwelemu Kaijezu tena balusa mwelemu balusa wanamu Inozugwa mana yake Wana lwagwala balusa Agbalusa ngene mwelemu Odogwu na nwere mezeji ayo nuke na nezi ogelugi ihe kanisi mila gbalụ si anaghị na je amani bano ayo mama nwanne m obu mmụọ enwe egwu ogbe gbanwe alọza mmezi tuwo nna lụọ mụrụ agwa egwu kenuga bụ Maka ni meme ati maka ide toka mau Bogu Benjamin webunika Benja egwa hino no bigi Benja wewe ameli ndi egwu kimeli ndi egwu Benja wana ndi awejebili wana mu Benja bula lodo na dauta Benja kenenezi ogelugi nyabuche tuwo wai Ogele malobi dia odiko jogwa nudia Dozie wobe lo wana itengiwe ebili bia lo wana basi lo bene lo importa wana mungeni ara me wana no okalesia tawite wobele lo nya eje waita nyabe wu ndana mele mawu obu tino so wike mapu egwu gozonu orozi bana bawo bagwa pala kaje niwe ka meje mawu egwu ayo mo mawa na aga Tino so wago si meli ndi egwu iba makana ndi egwu na-eti egwu elili na n'ọnụ Tino so wago ogbe mawala natago na igwara m ka nti ezi egwu Wobo ogbe mawala oza oke blobu wa mudara gwago ọnụ ahụ wanya ka ị na-ama nwa
ọbagbo n'oso gwanye na-ego ụmụ ọbagbo ka ije zute obi na nwanne m n'ogwe n'igwe akwụkwọ nwaọba agwọ mụ na-agwa nwanne Sọnde Ekwensu Obinna nwanne Sọnde obu nwa na-emerozie ya n'ogwe anagola gị kọjá tụ aka Obinna nwanne m Michael nwanne Sọnde Ekwensu ọcha na-agụ mmụọ ọdịnihu ọnwụ niile Obinna dikerela gwa n'ọnwụ nwere ibe nwa ngwala anyị ncha nwanne Sọnde Ekwensu ka papa ya gatara ba na mmụọ ọ bụrụ na Obinna nwanne m n'ogwe n'igwe akwụ ụgwọ ịgwa akata gwara were nwanne m n'ọnwụ nwere ibe nwa ngwala anyị ncha nwanne gweze nwanne m ọba ịsachi na-eweli m igwe saịtị na-eweli m na-anụzigwe egwu nwanne gweze na-enweli m eze chi Obinna nwanne gweze nwanne m ọba ịsaki na-enweli m eze chi ihe ekenele m nwoke agwụ nwanne m mere akwụrụ nwoke agwụ maba chapụ na-enweli m eze chi gba mụ na gị ije n'igwe chapụ mma mụ na agwọnụ m obi gbanwala gwuo oge egwu etu oke m ụba tụozu egwu akpọrọ m obere ọkọkalụ sikema tụozu egwu na obi gbanwala gwago ọnụ ahụ mgbadike egwu nwanne m abụghị kolombo m na-eti egwu m ị na-anụzi nwarụ nwambụ gwara ụdalọla mmekwe ma pati nani nwambụ gwara pati kọrọ eti ezi nwanne m ike nala oke akọja tụ aka ya toyebi n'ori nwambụ gwara ego ji eliga ahụ n'obi mawala gwa oge egwu nne m ọ bụ mgbe ezite ugwo na ruo mụrụ agwa egwu m n'ibe nnọ menanya uti gwa nwanne jadọnụ mma mụrụ agwọnụ m uti Benjamin na n'ọnụ egwu m ọ bụ mmeziti ugwo na n'ogbe gbagwo oge egwu m onye ji kebokwu ọnwa ọbagwe na nụzigbo egwu wostin wagon akwụlụ oge enwe ọbagwe na n'ọnụ egwu na agwụ nwanne m akwụrụ oge enwe ọbagwe obi gbanwala gwogo egwu ndị toitara mbara ị na-eje na ụmụ ọbagwe ka eje zute n'ebi arọnụ junior ụdịkpa na-agọ South Africa wejebiri ebe nwoke na-akọja tụ ege nwanne asị ike ezija obi gị gbolu mgbe gbanwala ọzọ asị n'anya etinye ego ka eje n'igwe jetielu ochi na ozo nwa ọbagwe egwu ebe je n'igwe ikpe ebig nwanne m ebighi nwarụ ọnụ egwuru m n'ịtụ egwu ebuta nwanne m egwu otieli ga-arụ ka iwe ọma mewezie maka na nne na m ọgarika na m onye m ọgọ nọrọ ngozi bịa n'ime aka na-anya anya nne ka tigwu na-enye nwanne m nwoke odogwu ọnwa ọbagwe arụ ọnụ junior akụdọnụ nwata libo nwalọza ị na-anụ ọnụ egwu ọgbịgba nwalọza oke mkpụrụ ị na-abụrụ ogbo mgbeziti ugwo na alụ mụrụ agwụ egwu ma akụdọnụ nwa m dọrọ ma mụrụ agwụ ọnụ mụrụ ebe nnọ nwoke wezubike nwanne m ọmabagala ntị nwanne m nwoke dogwa anaghị ndị a wee jebiziela ụbaka nwanne m ị na-anụgbo ọnụ egwu nwazubike na nke galanti nwanne m na nwoke na agwụ ọnụ mụrụ ebe nnọ nene ụbaka nwazubike na meke ka eziọmaka tene nwanne m dene na mgbeze ndụmanya tene nwanne m ị na-anụgbo ọnụ egwu dike nalị ndị agatụ aka ebe igedalụ anyị na-ekene ndị ọzọ mọgọ maka na igwe mmadụ erika nna orogbu iwe mere ya ka egwu ya iwe mere ya ka egwu ma chechi wee were eweru n'ụba nwanne m mgbe ekene ego gị odogwu n'ọrụ ama etiti nwanne m
wale waka nwanne m dopa odogwunu waike nụrụ nwanyị bede n'ibia na dopa gbasigo ike odogwu n'ọrụ amaọba dopa ga-alụzi anị waga nwa m ojon nwanne m ime anya nwanne m swaga wajon nwanne m ị na-anụgwo ọnụ egwu swaga ngwogbo ịgba nwa lọza etiego egwu ị na-abụrụ mochi na oso nwa lọza n'oso nwobugo nwanne m nwanne m dị na oso nwanne chimezie nwa lọza ịnụ oge egwu ọ na-eti nwa m dọra nwanne gị na-agwa ọnụ ya ogbu ịgba nwa lọza oke mkpụrụ obu enwuru m onwe ibe emeli dị egwu ka meli dị egwu maka na dị egwu ya eti egwu ya dililili n'ọnụ ya kọneti daalụgwa n'ihe obugo nwanne m eke n'imeli ma ọbụma epopu odogwu ego eze ya ka m popu wee chidima popu na mmakwụrụ otu popu daalụ bade nwanne m emerigo ndị egwu bade anago n'oke ajebizieli nwanne m ebe nwokere akọ ya tụ aka popu nwanne m emewelidi egwu ibe egwu wee wuru nwa wee ibe emelidi egwu ka emelidi egwu makara dị egwu ya nwako ije ọmaba anyị na-etiri egwu anyị nwayọ gezi maka tamaka ọsa nwanne gị popu alụlụ dele na-enwere m eze ejira mgbe oke nwa n'ụlọ enwere m ụmụrụ ya wusie nwanne m uchenna nwanne nwoke ka okwe enwere m ụmụrụ ala ahụ uchenna nwanne nwanne nwoke ka onye wusie ka na-aza nwanne m enwere m usie nwa ibe ha melidi egwu ka melidi egwu mabụ ewusie nwanne m na ya nọ ka mmanwụ nwanne jọji nwanne m eselensi nwanne mmadụ nwanne kolu ụwa daalụnne weselensi nwanne m ogidela gwa nọ ụmụnne gị na o wutela ihe ncha matụ nwanne m daalụ matụ nwanne m nwanne jọji dela gwa nwanne m obugo keke matụ na mmanụ ọza eselensi nwanne m odogwa nago ke ya kọja tụ aka ya ọdịnihu egwu men matụ gwa nwa ibe emeri ndị egwu oke meri ndị egwu na ogbe ma nwanyị eluigwe niile n'ọnụ ajụjụ nwanne amako n'uche chinedu nwanne m steeti gbagagba onye mgbasi ike steeti nwanne nwoke achatụ aka akọ nwanne m akọ steeti dodo akọ nwanne m ọjagwara m oke nwere ibewanụ ọjagwa eze m kelele m wawawa nwanne m nwoke odogwu na nwere m azụ wegọrọ emerigo ndị egwu azụ wegọrọ nwanne na nwoke na-agwa ogbigba nwala bụ oge egwu anaba nọ ọgwa ya na ka mmanwụ ine egwu abịagozo mma obodo anyị batara azụ ka anyị gwa mma obodo anyị na ogbigba nwalụ na-etirebe egwu n'ibe ọnụ ekenelele eze ya ka mụ ogbigba nwala gwa oge egwu weze ego mụ na kenya ili eze ya ka mụ eze ego onwe ibe emeli ndị egwu ka meli ndị egwu maka na ogbigba nwalụ ya eligwe niile ogbigba nwalụ ọza azụ gwanne mgbarụ ọ mụtara na ahụ ya ekenelele igwe ego mụ dogwu na kenya bọọlụ nwachukwu jebe oyi nwanne m omemgbe ojii nwanne bọọlụ nwachukwu ọ dị mgbe emeri ndị egwu ebe nwanne bọọlụ nwachukwu onye egwu anyị ji bido jebe oyi nwa bọọlụ nwachukwu odogwu ibe egwu na-eli nwanne m si ma eli ndị egwu ebe jebe oyi kene na asọted nwanne m asọted mọni dogwu na aka ya emerigo ndị egwu asọted daalụ asọted nwa gwuru 10,000 benye onye egwu n'aka n'ọdịnihu egwu niile ibe egwu anyị rite n'ibe ịmara igwe mmadụ erika nwabagwụ dị n'oso nwabagwụ egwu anyị na-etiri gị imele egwu ibe nwamọkụ ya nzọgwosi nwanne m ebireli nwanne m mụrụ agwụ egwu m
n'ọnụ nwoke ngogosi nwanne m dọkịta nyaka nwakara lụrụ chi ebirela anụgo nwaanyị bede n'ibia John okwe ngogosi egwu anyị na-akarị ilo John na anụ nwanne ogbara kpasa John nwanne tansi okoya nwanne m ya bụ udu akụ mmiri John gwa egwu na-egwu ibe nwe emetagị wara kpọrọ ụbọ John gwa egwu na-egwu ibe nwe emetagị wara bụrede ngwa egwu Chinonso nwabagụ ka ebunye dị egwu ngwa egwu wee gwa nwabagụ ka anyị tibezie egwu wajiri onwe gbagụ nwanne m ekene m mgbakasị nwanne m wajiri onwe gbagụ nwanne m nwanna n'obele Republic jebiziela ebe nwoke na-akọja atụa gị anyị na enwere ọdịnihu egwu atụ ọbụla ke mgbe mụ na-agwa ọnụ m otu ike a na-ejaba atụ ọbụla ke ị na-anụzigbo ọnụ egwu ịbụ nwanne ji n'uwe ọmaba rospeti gị na-eme nwanne akpadalụ atụ ọbụla ke meligo ndị egwu ya money exchange nya ka nwoke eli nwanne m atụ ọbụla ke ndalụ ọbụla ke nwanne m ị na-anụzigbo egwu Jawa nwanne m ngị bụ ekechi ego nwaza nwanne m ekechi nwanne m ekechi ngị bụ ebili ego nwaza nwanne m ekechi ego ekechi eyi Chuika nwaze digwa ekechi ego nwanne tụrụ agwago ọnụ ekechi ego nwanne Chuika mara bụ oge egwu ị na-anụzigbo egwu ihe kenelu m alọ nwanne m ka o kenelu m ochapụ nwanne m ala akwa nwanne m si ka nna na-echapụ dogwu chapụ eze ya ka m obi gbanwala gwa oge egwu uwe gwa iji toita na mbara onye nwere aka enweride egwu maka igwe mmadụ erike na mma obodo anyị a na-agwazigwarị n'anya nwanyị na-ata mma nne m egwu nwe egwu ogo mụrụ agwa egwu mụrụ ebe nọ ine papa Chinameze agwago ụyọlọ mmanwụ ji ama mmanwụ egwu ndị ejelu mmụọbagwụ weta gwa Chinonso nwanne m Chinonso nwoke chukwu ọba na-azi anyị Chinonso nwabagwụ ka emesịa na anyị na-abịa anyị na mmanwụ anyị anwụrịla anwụ maka na abịara ụwa ya nalele gwanwụrụ mụzi enwere ibe m elili egwu China nwakọ n'uche ọ ga-ala China nwakọ n'uche ma mụrụ agwa ọnụ ibe nnọ ọ ga-ala wuluwulu China lụgo n'ọbalụsịa nwanne m China na-agbagwu moto ọ ga-ala nwakọ n'uche nwanne m onye gwa anyị ji jee n'igwe nati nwa mgbe gwara zọba egwu anyị na-ekwu nwanne m nati dalụ gwara nne m nwanne odumodu wo gwara zọba nwanne m nati dalụ gwara nne m ma nwebe ego anyị na-ekene n'ụwa tụmanzogosi ide nwanne m nwoke nwamgbe otu manzogosi egwu anyị na-eli n'egwu ebugegwe n'iwe atụma nwanne m nwamgbe otu manzogosi ekene ide odogwu na Senegal dogwu egwu nwe egwutegị egwu ekene nwanne m ọmụ na-agwụ egwu m ka anyị na-egwu nwere ike nwanne m n'igwe mmadụ erike nna m ogo ebe nwanne m Star Prince nwanne m mụrụ agwa ọnụ m Star Prince ebe anyị Star Prince nwanne m mụrụ agwa ya ọlọ mmanwụ egwu ji mma mmanwụ n'aka na-agwa oge mgbaji ego egwu ebe anyị odogwu na-agosiara alonu ejebile ebe nwoke na-akọja tụ ego ebe anyị odogwu aka na m ọga ya nwegwu ibe ya mmeri ndị egwu ebe anyị nwanne m Star Prince ihe keneli modern n'ijibe naanị odogwu ego nwachiwezi ọya ka mụ danị nọra ma ọ bụ emego ndị egwu odogwu nụrụ nwaanyị bede n'ibi anya naanị ka ike n'elu ma odogwu imezi ọya ka mụ ọkala tụle dibịa nwa m eze ndụmanya nwanne m na-anọkwa n'anya odogwu ma ọkala tụle dibịa nwa eze nwanne m na anụ ọka na-agwa ọnụ m nwanne ọya ka nwe ma mụ eze nwanne m na anụ ọka na-agwa ọlọ ma obi gbanwalọ eti ego egwu
emu nwanne Sunday subject emeligo ndị egwu a na-agwa n'anya Scorpion n'egwu iwe nwere igogwe nne ọ bụ mmezi tụgwọ na alụ mụrụ akwa egwu ma ogbe gbagwaga nwanne m obere lụ nwanne m idebere dị alụ nwanne Basili Pọta nwanne m Tawita egwu iwe ahụ emetagịrị egwu Tawita ka ije nwanne na mmanwụ obelu nwanne m nwanne Basili Pọta nwanne m ọ dị mbụ emeli ndị egwu ebe ihe ekenere m ejike bọkwụ okwu ma na mmụọkụ ọgwụ ejike nwanne m ana wazikwa n'anya ka ekene nọ maneja nwanna m echi maneja nwanna m echi atụ onye nọ ndụ ị na-anụgwo ọnụ egwu maneja nwanna m echi mmanwụ na-ebe n'ama nwamụ ọbụara nwanne m pati mụ ọbụara ụdara na mma egwu ma ego n'ụlọ anyị na-ekene n'ụwa akpụ ime ọfọ nwanne m koroko nwa m akpụ ime koroko papives na chukwu ọfọ nwanne m nwoke koroko na egwu ibe nwe egwu ogo nwanne m egwu nọ n'obi gị ihe ekenere masị dị nwa mmụ ọba agwụ anyị eje n'ọsọ atụ ka anyị dawụzi ebigi nwanne m anya na-ebigi emekele ndị egwu ụdị ikpe ebiga arụ ọnụ adịghị nwanne asị dị na mmegwu anyị na-eli nwanne m ebighị nwanne asị dị ka emeli ndị egwu ebe ka anyị ghara ebiga arụ ọnụ na anyị ka nọ na mmanwụ Dozuki nwa m ochiri agwa nwanne m Dozuki nwanne m nwa chiri agwa nwanne m anyị nọ ka mmanwụ Dozuki nwanne Dubai ga-atụ aka ya wego oyibo ka nwoke ji na Dubai jebila obi ga-atụrụ ego ọdịnihu anyị hụrụ n'anya Dozuki emekeweli ndị egwu Dozuki na-egwu iwe nwa emetaghị bara kwere ngwa egwu Dozuki nwanne m ọ ka ịgharịzịa nwanne gwaza nwanne m ọba ịsachi nwanne m Tinweta gwakwu nwanne m Chika nwannalụ nwanne m nwanne Zituwo nnalụ anyị ka nọ na mmanwụ ihe ekenele m Boniface nwanne m anyị na-agbụrụ ebe egwu mmiri ekuru wike agwụ nwanne m ọ dị mbụ eme ị na-anụgo ọnụ egwu m ogbigba nwala abụọ gabụ wike agwụ ọmabachapụ nwanne m chapụ ị na-abụrụ obibi egwu anyị na-eme nwanne gị n'ụlọ egwu agbago mara metizigwe egwu egwu na ma nwanlọza obi ma nwanlọza oke mkpụrụ anyị na-ana nọ mgbe nwere m ka anyị jee zute Sunday ebigi nwanne m ebigi na-enwere m eze echi odogwa alụgwọ nwaanyị beduru n'ibia Sunday nwanne m daalụ ebigi nwanne m nwoke ebigi kenele m achịla nwanne m Chika chile nwa bụzụ ruo ma nwere m ọ na-anụzigbo egwu achịla nwa jere m ala ọbanụrụ nwaanyị bede n'ibia na n'ime egwu na m obi maka ntị egwu m ka mgbarị achịla daalụ mụrụ akwa egwu m na ebe nọ ọ gaala nwa mgbe zuru nwa igwe eli ewu uche gbuo nwanne m ezuru nwa igwe daalụ nwa mgbe zuru akwụkwọ 10,000 ya egwe n'aka eli ewu ezuru nwa igwe tere agwa batịkarị ndị egwu ihe ekenere m dọkịta Nwando Eze achịgo na awọbacha ndị egwe n'aka ọdịnihu egwu niile eze biro Nwando abịakwa okeji karịsịa eze ekenere m ikomo enwere m izitu ikomo enwere m eze echi nwanne m obi gbagwo oge egwu Jezi Okoye nwanne m papa m na-achọ malọza nke bụrụ eko mmiri malọza ị na-anụziwe Jezi na-egwu ibe nwa emetaghị ha agwara ngwa egwu Jezi nwoke akwụgola ewu nwekwa ndị egwu akpụrụgharị nwoke nwanne m papa m na-achị nwanne m Jezi nwanne ụbara akpansa ihe egwu anyị na-ebi ọnọrịrị na nwanne m nwoke Jezi keziwe emere onye kpama Jezi nwanne m nwoke nwanne m agwụzigbo egwu Jezi
egwuregwu nnukwu egwu ịgba nwa n'ụzọ oke egwuregwu ọbanarị ndị be anyị ka anyị marị n'egwu nwere ike ndị be anyị. Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.